Yes, Chaduna Wunya, who want to look at you, Ina Yanaka, be voter, let you rock. Madam, I am the photo, Cabana Yabaloge, and my end photo, Cabana Yabaloge, and the camera, Diconu, Cabia, Mbarikan and Yotia Cabia, Ina Chaduna Wunya, the Cassadi, at the latest couple of the moment. I assume no, but you'll come on cake. I will more Colabia, more Colabia, I will more Colabia. No, they were ready. Who was in Mabaka, who was in Dinner and Dinner. Animal that to Roger. Chaduna Munya, what I cake, Manaya Mo Viva. Oviva can I email to our cake. Our dear Chaduna Munya. Adam Bakasibi Chavarum. Adam Bakasibi Chaduna Munyarum. Nivinka, to put Chaduna Munya our cake. I went Makaba our cake, I went we can. I'm not Chaduna Munya our cake here. Nama chop Maru 20, open Maru. Maru 20 years, 3,000 naira. Obalago. 10,000. Buhari Kanachi, let's see a bit of Yachiva. Buhari Kanachi. This is about the one for Buhari Kanachi. I told Maru 20 years, 3,000 naira. When the chair, which upon a rairu, Kachana Munya when we can work cake. Kayu Wanava. Not too wrong, I think I took a candidate to Abia. Ndim wa Colabia and Ndim Abaka and Dama Salema. I don't know to give I very better to Kogaga. Achaluka Maru 20 Bia, which other? Kokabaka, Maru 20, Sosta Maru 20 canton. Achara Maru 50. Abununa Maria, Imana Changa Munya Water. Thank God, Navaka, Bilavu, American below below. Amazon Cabez. Yes, I'm a woman of Canada. I have a camera, I have a camera. I have a camera. Ah, you got what you know by the Corano. Lucky I'll call you, yes. Maru 4 can't have Maru 4. Maru 4. How can you get it? The camera never, I've got Maru 7. Maru 7 can't follow. Maru 7. How can you know? More Colabia money. One number walker, Chinaka Gozeki. Yes. On Adaba, I've got Maru 10, Maru 10 Abutago. Maru 10 Abutago. On Adaba, Oluga Maru 12. Nda Ebu Chairman, Mirua, Nalibati. He's somebody. Yes. I never got Maru 17. Maru 17. I never walk and down and I don't come. Yes. I don't believe even when I see my manager, but you don't want too much. I am a little Mugulia. How can I feel?
Ọkụnụ na-afịọ? Yes. Ozugo mmadụ 22. Ozugo mmadụ 22. Hold on. Ọkụnụ na-afịọ? Yes. Ngwa. Ozugo ka abịa. Ayọ̀ mụ na ayọ̀ n'ime ya America. Ọkụnụ na-afịọ? Yes. Ozugo. Anakwụkwọ aka n'obodo. Na-agbara na military na-abịa dịka osi na-akụ aka na amalike ọdị. Enu ntụlo na-ejiri okwe n'ịgba aka. Nwanne mmadụ Chineke gozie gị. Ada tụbụrụ ọka, ana m ayọ ndị ntụtụ ego chalụnụ. Ndị ntụtụ ego. Mgbe onye ọbụla pụta ka kamera man ịzọ ọbụla na-ese foto. Ịzọba ịnọkwa ya ị na-ese foto. Yes, ịzọba na-ese foto na Asaba. Ibe anyị kwuru bụ na Ozugo ego kalịrị akali. Ozugo. Chedu gị na nwunye gị ọkọsi n'ụlọ na-ama. Ibe nna emezi ka ngwa unu bụ n'ụlọ ya wa keeki. Ọkọlọbịa na mbara kwụ n'ụlọ ya wa keeki. Mana ihe ji aka gị ebe ọ bụla 3,000 naira. Otu ụzọ n'ụzọ ili nke Mekizedek. Ị nwere aka gị tụtụrụ 3,000 naira. Itinye na-agba nwa achụ obu. Ntinye na-akpa m. Nwunye gị eti aka nwere 3,000 naira. Otinye ụgbọ na-agba nwa achụ obu. Ntinye na-akpa m. Ịgba ya ọkwa na ya. Ngwa si mee ka awala ikeki. Itinye aka tụtụrụ 3,000 naira. Ntinye na-akpa m. Ị na-emelite ya, ịzọbi na-esekwa foto. Ozugo nwa nwunye m stọ. Ị na-emelite ịzọba ị na-esekwa foto. Ọmụrụ mmanwụ na-emeli ịzọba. Na-enwe ihe imeli ịzọba Chedu tụtụrụ obi n'ịzọba. O see foto. Ozugo ngwa onye ọbụla garị n'akụkụ. Anyị ya awa keeki a. Ọ bụ na awa keeki a, ụdị ezi awa keeki a bụ na mma jụ Chedu na nwunye ya. Mmadụ na-ebe ya mụta, ọ bụ na agụ ụlọ mmadụ ọnụnụ ya mụta ụnụ wala ike. Biko ndị onye Chief Tony ka na mmadụ na-ahụ ibe na-eme. Biko nụ. Ndị kamera, Chedu, nke na nwunye gụ na baka izu. Unu ya amụla anyị mmadụ 20, unu mana mma ụmụ pelimpa. Unu mana nwere mezi echi pelimpa. Unu mana nwere ka anyị si wee nọrụ. Unu ya amụla anyị mmadụ 20, ọ dị mma. Ọ dịrị mma. Okay, Chedu made 15, Maru 15. Chedu Maru 15. Ndị kom 12, ndị kom 10, na ndị ọmụ 5. Gịnị? Okay. Mmụọ bụ gị bụ ka m kwuolie unu na-agwa m ugwu nkunu gazi m ka m na-ekwu. Chedu Maru 10. Chedu Maru 10. Maru 10 adịrọ mma. Chedu ngwa mee 7. Maru 7. Maru 7. Maru 6. Maru 5. Maru 5. Maru 4. Thank you very much. Amom nwoke amom nwanyị ka Chineke gosi unu n'aba nke nna na nke ọbara na nke mmụọ nsọ. Thank you very much. Ọkọlọbịa. Ọ dị mma. Onye ndị music empire ọ nọzikwa ya? Ọkọlọbịa. Papaya. YouTube gonna dem. Okay. Macolina. Ika na choke video. This school rules amaka. Only give to what you have here and never tell na wasibo. I na baba ka ba nya give God to boss salaku. I na baba ka ba present this gift. To boss salaku ndi nos. I'm
Oh,